Oduko ana ma utakwa kendu no chicheni. Okay, oduko ichenji gakwa. Adugo mma. Akwa adugo mma. Kedu ndu no chicheni maka na ma utazi. Papa bịa ka nwaanyị bụghị anya. Rafia na mama anyị na-ekwu okwu. Rafia na nwaanyị na-ekwu okwu. Ichenji gakwa. Jee tie nye n'ọkụ papa jee tie. Ọ bụ ibe ga mma taa. Mụ na mma m na-ekwu okwu. Papa bịa ka ọ bụghị anya ka o kenee gị. Bịa ka o kenee gị. Deemeni. Deejen. Unu agbaniala mama. Nwanne m daalụ imekekwu. Egwu niile agbanyụtegonu ka anụzie ntị unu. Ndị mmadụ anabago okwu echi ejezi ụka. Echi ejezi ụka. Okay. Ndị mmadụ abịa. Ị ga-esoju ụka? M na-eso ya eje. Oh. Anyị eje ụka 10. Anyị niile ga-eje. Ọkwa emechegonu. Ọkwa emechi ụka ọ bụ ụlọ ọgwụ? Emechara ụka ọ bụ ụlọ ọgwụ. Mana ka esi etekwu ya n'ụlọ. Anyị esi eti ụlọ, anyị egote ma ọkụkọ. Kemgbe ọ bụ? Anyị chedugo n'ụka, ụka ofe ka anyị chedugo ụka wee mere. Okay. Ọ bụ ka ọchịchị agbagokwa ebe unu nọ maka na azụmahụ ga-adị. Onye ọkụkọ ọ na-enwu na eletrik na-enwu. Ọgbara. Mana na azụmahụ gị ị na-abụ m? Ndị ọfụma ọfụma ni. Ọfụma. Hello. Bịa Adanna, bịa nkene mama anyị. Adanna. Oke nwa bịa unu kene mama. Mama kekime. Bịa n'ikpe okwu anya jee chita abụ ikpozi ada obi. Chita obi abụ eyichi arụ oke nwa. Nke obele biri. Onye ọcha bịala anyị Igbo. Adaobi na-abịa. Adanna. Adanna. Oke nwa kpọọ na Adanna ka ọ bịa. Bịa Ikechukwu bịa mma anyị na-agbọ. N'ụlọ na-asị abụ ya anya. Ngwa kene na-enye ebe. Ọnọdụ. Mama. Si a ka eko. Ọ siri ka eke ime ị na-emekwa ọfụma. Adị m mma n'afọ Jizọs. Amen. Jee gbuo Adanna ikposikwala ya. Jee gbuo Adanna. Ọsọ. Adaobi Kevino. Si onye bịa kene grandma. Mama. Adaobi bịa kene grandma. Mama. Ị na-abịa? Ịhụla Adaobi? Adaobi gbaa n'ọsọ bịa n'ibife emenyu olu. Ime na ile jọrọ njọ ịka kene mama. Onye Adaobi abịago.
Mama. Onya. Adaobi bi abo ọbịa. Obi na awia. Mama. Adaobi. Mama. Adaobi esi ime. Ọchịchị gba. Adaobi konye fita ga abo ọbịa. Sị ko na nwuzi nnukwu ọcha. Ọ na-enwuzi ncha. Adaobi ọdụ nkịtị nwa ọ na-enwuzigbo ncha na ọcha ibe. Adaobi ko na abo ọbịa o. Nke Adaobi. Adaobi fita na fita ka mbụ cha ya mma. Ọ si gụfụta ka ọgwụ. Cheka mma. What have taken? I was calling to now by Jesus. I was going to do I don't be a Macasipan. Ọ si na ọ nara ahụ. Ngwa ngwa ndị mama anyị okwu. Ihe a si na afụtakwa. Nwa afọ na mmadụ a na-akpọ. Si na mama afụtakwa. Emere ọfụma na nsogbu adịrọ. Emere ọfụma nsogbu adịrọ. Ọ na-eme ka ọkwụ na mere ihe bi na-ede mmenụ. Ngwa ka anyị refuzi anyị maka na mgbe ọzọ anyị gbaa ọwa ọzọ. Maka Amen. Ngwa nke emesịa nyezie Chukwudị ka o menyuo nye Chukwudị ka o mee ọ bụrụ na Kenneth nọ nye Kenneth ka anyị kene enyi ihe agwa Chukwudị na ya ji enyi maka ihe reje ọ na-anya onyinye na-azọ nri nri ka ha na-azọ ọ ga-abụkwa mmiri a na-abazi n'anya mmiri na-aba n'anya aṅụrụ mmiri na-aba n'anya ọ aṅụjugo ụfọdụ chọọ mọ ụfọdụ aṅụghago oke ka emesịa ịkpata oche ọzọ Ebube Chukwu ka Kendu na-achọ nnụ ọgụ Kendu na-achọ nnụ ọgụ ngwa ndụ na-aba mba ngwa ka emesịa